of the committee was to determine the veracity or otherwise of the allegations contained in the petition of the irregulation of the Supplementary not local government area. One of it was that there was no evidence of use of the beavers in the elections. The other was that there was a police crisis at the local government collation center, which resulted in rowdiness and threat to the life of the hero himself and a couple of other persons. And the third was that there was heavy mutilation of the resolved sheets. All of this amounted to him executing the result sheet under duress. The committee resolved, as part of its modus operandi, to call for the beavers that were used at the elections. That was not achievable as the high authorities of the commission at the state level made it known to us that the beavers were not readily available. And if we were to wait for the beavers to be readily available, we will not conclude this assignment today. So we struck a middle point, which was to consider on the face of the documents that were presented before us what we can see to be irregular and what we could say was regular. The result of that now became that Ufuma won. Can we have the registered voters first? Total registered voters? Total number of registered voters? Yes, ma'am. Yes. Adema amalitele ikponya bụ Urumba North ugbu a ka anyị na-agwazi ka o si wee na-akpọpụta ya. Ọ bụ Dr. Udo bụzi onye ga-anọchi anya ya bụ collection officer nke sịrị na ya agaghị akpọpụta ka ya bụ ihe siri mee. Ọ bụrụ na gere ntị n'ihe ọ na-akọwa ọ dị mma total number of registered voters in Urumba North local government area as contained in this result sheet is 93,608 93,608. The total number of accredited voters Total number of accredited voters is 12062. 12062. 12062. Now, we discovered irregularities in polling unit 027 in registration area Ufuma 1. The nature of the irregularities is the non-use of beavers in that polling unit for accreditation. The non-use of beavers. How did we get this since we didn't have the beavers with us? The polling unit official himself or herself was the one that made the report and attached to the document that we saw. And that polling unit has 301 registered voters. 301 registered voters. In Oko2, we also discovered irregularities because the methodology we now adopted was to check out for areas of conflict or discrepancies in the EC8 series form. From EC8A to EC8B to EC8C. We discovered in 002 that there was conflict in the number of accredited voters as collated on from EC8B
and from ECAC. The figure that the RA collation officer has as number of accredited voters is at variance with the figure that the local government area collation officer has. We consider that a grave and significant irregularity, and we set that one aside. The number of registered voters in that RA is 12962. The third one is, I think I was taught how to pronounce this inside the Obu, not Abu. Obu. Okay, Obu 1. That one is just a polling unit that we found to be irregular, and it has to do with wrong computation. And the number of registered voters there is 321. 321. Those were the only areas of irregularity that we could establish from the documents that were presented before us. The local government has 18 registration areas. So we found irregularity in 3. The total number of registered voters well accumulated from these areas that we have identified amounts to 13,584. 13584. Number of registered voters. The members of our committee, we thank you, and we thank the gentlemen on this side and gentlemen of the press for your patience and the opportunity given to us. Thank you. We need to have the spread of the results by parties, or what is meant for each of the parties. Yes, we have it. Okay, we have it here. We have 18 arrogance, 3 issues, 15 new results from the other 14. Yes, and let it be known that I am not the RA collation officer for this. Dr. Odo na-agwakwa anyị ka anyị chetakwa na ọ bụghị nyanwa bụ onye bụ collation officer nke ya bụ Orumba North, kama na ihe ya na-agụpụta ugbu a bụ ihe ya na ndị otu ya tikọrọ isi ọnụ wee nyocheche ya bụ akwụkwọ wee dezie ugbu a, ebe onye bụ collation officer jụrụ ajụ na ya agaghị agụpụta ya bụ ihe. Ọ dị mma. Ugbu a Prọfesọ Florence Obi agwala ya ka ọ gụpụtawa ya bụ ihe ka pati si wee ka esi wee binye aka na pati. For the political parties, without eliminating the ones we found irregular. After eliminating the ones we found irregular, though it was not part of our terms of reference, we were not asked to recollect. We were asked to review and find out if there was merit in the report that was made by the collation officer. We were not asked to recollect. Ọ dị mma. Ihe unu na-anụ ugbu a bụ na ya bụ Dr. Udo sịrị na ihe a gwara ha abụghị ha jee gụgharịa vootu ka esiri tụọ ya na ya bụ Orumba North, na ihe a gwara ya bụ ya jee chọpụta ma eziokwu ọ dị na ihe collation officer nke mbụ kwuru na etiri ya ihe mee ya akaja dị iche iche mgbe ya na-agụ ya bụ vootu na Orumba North. Ya bụ nsogbu ka dịkwa ka isi na-ahụ ya ugbu a, maka na ọ bụrụ na ha agụpụtaghị ya, amaghịzị m ihe ga-eme ugbu a, maka awa niile anyị nọrọ na-eche ha bụ ka ha gụgharịa ya, kwuo ebe nsogbu dị ma wepụ ya ma gwazie anyị nke fọrọnụ. Mana ugbu a ọ na-akọwata na anyị agụgharịghị ya bụ vootu.
ka anyị marazịa ihe ga-abụ uche ndị INEC nakwa prọfesọ Florence Obi. Ịna-anya ugbu a ịhụ na onye Resident Electoral Commissioner bụ Nkwachukwu Ọjị na prọfesọ Obi na-atịkọ isi ọnụ na-akpa maka okwu a Dr. Udo kwuru ugbu a, wee bụrụ ya na onye ọbụla chere na mgbe ha gachara ya bụ ihe pụta na ihe izizi ha ga-eme bụ ịgụrụ anyị ya bụ vootu atụrụ na Orumba North ka anyị marazịa ka ekesi anyanwụ, mana ugbu a ha ka na-akọkwa na ha agaghị agụpụta ya bụ vootu. Chinenye Ibe, ya bụ ihe gbagwojuru anya n'eziokwu, mana ka anyị na-ene n'anya mara ihe ga-eme. Chinedu Achịna, ndewo n'ihe ekiri anyị. Emeka Raphael, ndewo. Ihe ugbu a bụ na prọfesọ Florence Obi anarago ya bụ onye asịrị ka ọ bụrụzie collation officer nke gbanụgbanụ ya ka ọ gụpụta ya bụ ihe, ebe ọ bụ na onye bụ collation officer agụpụtaghị ya, mana ugbu a ya bụ Dr. Udo sịrị na ya agaghị agụpụta ka esiri tụ vootu, na ọ bụghị ihe a gwara ya mee, na ihe a gwara ya bụ ya jee chọpụta ebe ndị nwere nsogbu, na ya chọpụtara ụfụma na ebe ndị ọzọ ndị nwechara nsogbu BVAS. Ugbu a Prof ga-agwazi ya ihe ọ ga-eme. The EC8A are attached and EC8B are not attached there. And EC8C is what we already have there. Anyị na-ahụ ugbu a bụ na ebe ọ bụ na ndị enyere ya bụ ọrụ kamgbe awa ole ma ole gara aga anyị na ebe a na-eche arụghị ya, a gwara ha nyochaa ya ka a bịa gụpụtara anyị, mana Dr. Udo sịrị na ọ bụghị ihe a gwara ya. Prọfesọ Obi ejirila aka ya na-enyocha ya bụ akwụkwọ, ọ bụ na o nyochachazịa ka ọ gwazi anyị ma Orumba North a ka bụ nke a ga-agụpụta n'abalị a ka ọ na-agaghị agụpụta ya. So 027, number of registered voters 301. Number of registered voters 301. No vote allocated to any party.
So we can as well know that and obey the result. That is for number one. Then OCO2. OCO2. Ihe ha na-emezi ugbu a bụ na ha na-achọpụta ebe ndị ahụ ha nwere ike isi n'akwụkwọ ndị a esi na ya bụ orumba nọọtụ kporo wee bata INEC, ebe ndị ha fụrụ nsogbu ewepụ ya n'akụkụ. Unu anụgo ugbu a ka o kwuru na ewepụgo ụfụma na ụfụma nwere number of registered voters mana enweghị ndị emere akredit maọbụ ndị voturu. Ya bụ na o nwere ebe ewepụrụ n'ụfụma nwekwa ebe a na-achọ ka ewepụ n'oko. Ewepụcha ebe ndị ahụ ka anyị marazịa na a ga-agụpụtara anyị ya bụ vootu atụrụ na Orumba North. So there's no problem here from what you're saying up to that we will take the result well for OCO2. One five. Ma Henry Ifeanyi Madueke isi na Italy na-ekiri anyị, ndewo. Elekwa Sunday nọ na BBC Igbo. Noble Greg, anyị na-anụ olu gị. Ọtụtụ n'ime unu, Chukwudubem, Chinedu Okonkwo, unu niile nọ ugbu a. Anyị ncha niile gụnyere ka anyị mara ihe INEC ga-eme na ntuliaka gọvanọship a tata na Anambra. Ọ bụrụ na ha enyochacha akwụkwọ a, ị na-anya efu na ha ncha gbacha ugegbe anya ha ji enyonya bụ akwụkwọ. Mgbe ha nyochachara ya, o wepụcha ndị a ga-ewepụ, akpọrọ anyị ndị a ga-akpọrọ anyị, ka anyị mara ihe ndị mmadụ tụtara na vootu ha tata. A ka na-agbakọkwa na-ewepụ. Ha aparala nke a na-akpọ kalkuletọ n'aka ka ha nwee ike pizie ya ama bụrụ 1+1 ka a mara ihe ọ pụtara. Apịchaa ya ọ daba, agụpụtara anya ọnya ka unu na-ahụ ugbu a. Ị na-anya ihu na-apatala kalkuletọ ugbu a dọwazịa n'akụkụ prọfesọ Florence Obi. Ọ ka bụkwa na BBC News Igbo ka anyị na-ewetara unu ka esi agụpụta anya bụ vootu atụrụ na Anambra. Oge na-adịghị anya ha nwere ike ịgwa anyị ihe bụ obi ha ugbu a.
Chukwu John Chukwuebuka, ajụjụ ka amaka, mụ na onwe m chọkwara ka m mara onye meriri n'abalị a, mana ịhụlanụ na drama niile a na-eme bụ ka anyị mata ihe ga-abụ uche ndị INEC, mana olileanya anyị bụ na a ga-akpọpụta onye nwere mmeri n'abalị a. Ọkwa ya ka anyị ji wee nọrọ ebe a kamgbe ụnyaahụ. Anyị ugbu a enwela ndị ha wepụrụ dịka oko ụfụma na ebe ndị ọzọ ha wepụrụ na ya bụ ihe wesịzịa ka a kpọzie anya bụ kolekshọn ọfịsa bụ onye rụrụ ọrụ ahụ nke si na akụrụ ya ihe tie ya ihe kpụrụ ya baa n'ebe a na-eje mpochi na ndị uwe ojii gbara ya egbe agba ya osi n'akụkụ dapụ ya ka a sị ka a kpọzie ya kịta ka ọ bịa gụpụta ya bụ ihe ka esi mee ya, mana a sị na ya bụ nwa amadi alaala. Dr. Michael Otu ka a na-akpọ okwu ya, onye bụ onye si na etiri ya ihe na Orumba North mere anyị niile ji nọrọ ebe a kamgbe ụtụtụ, mana ugbu a a na-achọ ya bụ nwa amadi ka ewepụcha ebe ndị nwere ka ọ dị, ọ bụrụ bekee asị ka elegi, mana ya bụ nwa amadi alaala. Ugbu a a na-agwazi Dr. Udo bụ onye jere nyochaa akwụkwọ ka o jiziri ọnụ ya gụpụta ya bụ ihe ya na ndị INEC bụ ihe nọzi ugbu a ka a mara ka a ga-esi gụpụta ya bụ vootu a tụrụ n'Orumba North. Ha ka na-enyochakwa, ha nyochaa ya agwa Dr. Udo bụ onye nke a na-agwazi ugbu a ka ọ gụpụta anya bụ ihe Dr. Emmanuel Otiji kwesịrị otu ya bụ ihe Dr. Emmanuel Otu kwesịrị ego, mana ịhụna nna ya bụ Dr. Emmanuel Otu alaala, ma nke nwaanyị ya na ya rụrụ ọrụ ahụ bụ onye na-ebo ya ebubo na ọ maghị ihe ọ na-eme, achọkwara ya ugbu a bụ electoral officer nke nwaanyị ahụ anakwugo nke ya. Prọfesọ Florence Obi wee gwazie Dr. Otu si ya gụpụta ka esi tụọ vootu n'Orumba North. Anyị ka na-echekwa ha ka anyị mara ihe ha ga-eme.
Maazị Chinedu Okonkwo anyị gwenyere egwunye ka anyị fụ isi ya tata. Ọ dị mma, Justin Miguel, ihe ị na-ekwu ka onye ọbụla na-ekwu ugbu a na ọ bụrụ na o kweghị INEC agụpụta, ha weta ya ka anyị gụpụtara ya. Ọkwa edele ya ede n'akwụkwọ ma ọ bụrụ m ya. Sanik Bush, ọ dị mma, ndewo. Ama m na ịma na ihe a bụ isiokwu anyị, onye ọbụla na-eche ka a gụọ onye bụ Orumba North ka anyị mara ebe anyị kwụ akwụ n'abalị a. Agụ Jekwu, okwu gị nke a na-atọkwa ọchị, biko. Agụ, were nwayọọ biko, emela ka ịha. Ọ dị mma, ọ ka bụkwa na BBC News Igbo ka unu na-ekiri anyị, ka anyị si nọrọ na ụlọ ọrụ ndị INEC ka agụpụtara anyị lokal gọọmenti nke ikpeazụ ahụ anyị na-eche tupu agwazi anyị ihe bụ isiokwu. Ugbu a ọ dị ka a ga-asị na ha apịkọchala gbakọcha ka anyị marụzie ihe ha ga-agwa anyị. Now, sir, what do you think about the process so far? Well, thank you very much. I think so far so good. Yesterday we witnessed what you might call the people's power play out in Anambra's governorship election. Initially there were, technological glitches, but in the end, the system came through. INEC came through and delivered on its assurances to have a free, fair, transparent electoral system. I am a process person, and I always have. I'm always very, very optimistic about our institutions. They may fail sometimes, but in the end, something comes to hang together. All through this process, I have believed in the process, both in the party process, the primaries, the court process. I believed, and I said when there was the Chigawa judgment, that I believed that the Court of Appeal and the Supreme Court will come through, and they did, to the acclamation of all Nigerians, that the Appeal Court and the Supreme Court came to the rescue. And then again, when it happened yesterday, I sat in my polling booth for 6 hours in my belief and optimism in the system, that in the end, the system will still pull through, and it did. And I want to specifically commend INEC, the leadership, and all its entire staff, because they lived up to the assurances that we were given. The technology, I think, in terms of the design of it, the intent, the purpose, and the design and deployment, I would say I will rate it over 80%, 90% even. Excellent. It should be recommended because I think that process, that technology, is a very giant step on our road to having free, fair, transparent electoral system. Albeit that in the future, maybe the staff may need to be trained better in terms of handling the machines and so on and so forth. But in the end, it came through. And Anambra people, the results trickling in, we're still waiting. It's watchful waiting. The results are being collected. And in the end, I'm a process person. We've got to wait it all out. Whether it takes them hours or days or whatever it takes for them to declare the result, we patiently wait. This journey, in my view, is a divine journey which has begun. And I always said that at the beginning of my campaigns and at the end, that it is what is written is written. And no one can battle with the Lord. This is a divine journey. Hello.
ụmụ Igbo ana m ekele na-anabata na BBC News Igbo ebe a na-ewetara unu mkparịta ụka na mgbasa ozi pụrụ iche etu ntuliaka ọkwa gọvanọ Anambra steeti afọ 2021 si aga. A na-ewetara gị ya bụ mgbasa ozi kamgbe abalị abụọ gara aga mgbe tupu ntuliaka ebiri ọkụ ụnyaahụ na tata a na-akpọpụta vootu. Kedu ka ị mere? Ọ na-agakwara gị nke ọma? Aha m bụ Chimezie Uchagbo na-ewetara gị ya bụ mgbasa ozi. Ogologo okwu adịghị ọnụ ka mgbede maka na ọ bụrụ na ị naghị eso etu ihe si wee na-emegasị kemgbe, ka anyị gbapụ ya ọsọ ozugbo gaa n'Ọka n'ụlọ ọrụ ndị INEC n'Ọka ebe ọ na-akpọtụ azụ ugbu a dịka a na-akpọpụta mpụtara ya bụ ntuliaka emere ụnyaahụ. Ọ bụrụ na ị na-eso anyị ịmata na anyị na-eburu gị ya bụ mpụtara na-akpọ ka o si eme na ndụ ya bụ live na Facebook anyị bụ BBC News Igbo, ebe akara anyị na webụsaịtị bbcigbo.com. Anyị na-egosikwa gị etu esi wee na-akpọpụta ya bụ mpụtara. Ọ bụrụ na ị gaa na webụsaịtị anyị ị ga-ahụ ya etu o si aga kpọmkwem. Ugbu a ka m gakwuru onye nta akụkọ anyị nọ n'Ọka ka ọ kọrọ anyị ihe ọ hụrụ kamgbe a malitere ịkpọpụta ya bụ mpụtara n'ụlọ ọrụ ndị INEC. Onye nta akụkọ anyị, ndewo, kedu nke na-emenụ kamgbe ụtụtụ unu n'ebe ahụ? Ọ dịka ka chi ejikwula unu. Gwa anyị ihe unu na-ahụ kamgbe ihe a malitere. Daalụ nwanne m Chimezie, ndị Igbo ma mmanụ. Dịka o si dị, anyị bịara ebe a n'isi ụtụtụ kama ebidoro ya bụ ngụkọ ntuliaka dịka elekere 10 dịka ha si bịa mee nke mbụ ha mechara emekwa nke atọ, nke ikpeazụ ka emechapụrụ ugbu a si ka ha gaa zuo ike. Kama ihe ịchịkọta ya bụ ntuliaka, m ga-asị gị na ọ gatụrụ nke ọma kama ọ gachaghịkwa nke ọma dịka ha si kwuo. Dịka ebe abụọ dịka ihe ala, onye ụlọ ọrụ zigara ebe ahụ ịchịkọta ya bụ vootu kwuru na enweghị ntuliaka emere ebe ahụ ma ọlị. Kwukwana ihe mere na emeghị ntuliaka. Ebe ọzọ bụkwa Orumba North, ebe otu ọkammụta Michael Otu na-akọwa na aka o binyere na ya bụ nchịkọta ntuliaka na ọ bụ ike anya duress ka akagidere ya mere o ji binye aka na ya bụ mpụtara na ewepụ ya na ọ gaghị ebinye aka. Kwukwa na ọ bụ onye osote ya nke bụ asistant n'okwu bekee na ndị mmadụ kpara nkata were kpaa ya bụ arụ. Kama onye osote na-ekwu na ọ bụghị eziokwu na ya bụ nwoke esuchaghị oke. Ọnya mere na ndị INEC ile anya ha ọbụ na-abanye n'ime ugbu a sị ka ha were ohere a gaa tụlee ihe a ga-eme maka ya bụ nsogbu enwere. Ọtụtụ ebe nwekwara nsogbu igwe nyocha nke bụ BVAS. Ọtụtụ ebe nwere ya bụ nsogbu. Ọtụtụ ebe ndị aka gburu maka na asị na ha ejighị BVAS, ha ji aka nkịtị were nyochaa onwe ha. Ọzọ bụkwa ebe ole na ole, abụọ maọbụ atọ buchaghị ibu a sị na ndị omekome bịa buru akpati a na-atụnye vootu. Otu bụkwa nke a sị na otu n'ime ndị ọrụ INEC were akwụkwọ ntuliaka 41 gbapụ. Ewepụ ihe ole na ole a mere na ọ ga-asị na ya bụ ntuliaka gara nke ọma, ọ katụrụ nke ọma ka nsisi otu ahụ kwuo ya. Ya bụ amaghị m mbanye n'ime ụlọ ugbu a, echeghị m na ị ga-anụta na-ekwu maka mkpọtụ na-eme ebe ahụ. Ọ dị mma, mana unu alaghachiwala n'ime ụlọ ọrụgo mgbe unu ga-amalitekwa ọzọ? O ruola. So ndị ha sokwa na Facebook anyị, ha ga-anụta ka anyị na-akọwa mpụtara nke ikpeazụ ka achịkọta ụzọ mpụtara ya bụ ntuliaka. Nsogbu adịrọ, gaa n'ihu. Mana ka m gwa gị na ihe onyonyo anyị kpọrọ n'izizi tupu anyị amalite mkparịta ụka bụ ihe onyonyo onye na-azọ ọkwa gọvanọ n'okpuru pati All Progressives Grand Alliance, ihe na-eme n'ụlọ ya ugbu a dịka anyị n'ebe ahụ ọ na-eche ka akpọpụta mpụtara ya bụ ntuliaka emere ụnyaahụ. Daalụ rinne onye nta akụkọ anyị ga-esokwa gị ka anyị mara ihe na-eme n'ebe ahụ unu nọ, maka na ugo ebere na mgbagbu ugbu a mmadụ niile na-ege ntị ka mara ihe a ga-emenụ. Onye mụ na ya nọkwa ugbu a n'ime studio anyị na-esonye anyị ga-etinye ọnụ n'okwu a bụ Chidi Lemchi. Chidi, kedu ka ị mere? Nnọọ, aga m asịkwa gị nnọọ na-ịlaghachitela azụ ọzọ. Ọ na-agakwa nke ọma? Ya chi, ọ na-aga nke ọma. Ndewo, lọtide. Adị m mma nnọọ. Ị na-esokwa ihe na-emenụ kamgbe a na-akpọpụta mpụtara ya bụ ntuliaka emere ụnyaahụ. Na mbụ ka m bụrụ ụzọ jụọ gị, kedu ka ị si wee hụta ya bụ ntuliaka? Kedu ka obi dị gị etu
etu ntuli aka ahụ siri wee gaa. N'ịgwa gị eziokwu ya, agụmatụrụ ga-achị obi dị m ụtọ nke ukwuu, honestly obi dị m ụtọ nke ukwuu because na mbido eche ma ga-enwe ọgbaghara, eche ma ga-akụkachi ihe, mebisia ihe, chụpụsịa ndị mmadụ ebe a na-atụ vootu, mana ewebe ihe dị ọta ahụ anyị nụrụ na nke egburula mmadụ ezuru ihe ọ akụkasịrị ebe niile chụpụsịa ndị mmadụ. No, ewebeghị ihe dị ọta ahụ n'agbanyeghị enwere one or two places enwetụrụ ihe issue dịka teknọlọji iji atụ vootu dilere ịtụ vootu na ihe ndị abeta gbasara ọgbaghara ka emere eji akwachi election. So obi dị m ụtọ nke ukwuu, m ga-atụrụ gachi obi dị m ụtọ. Ọtụtụ ndị mmadụ ekwukwala na obi dị ha ụtọ maka etu ya bụ ihe siri wee gaa n'abalị ụnyaahụ oge a na-agụpụta mpụtara n'ụfọdụ ebe, ifo etu ndị mmadụ si wee na-enwe aṅụrị maka na ha nọdụrụ tụọ vootu, agụọ vootu ha mata na vootu ha gụnyere. Ọ bụkwa ihe mere ọtụtụ ndị mmadụ obi aṅụrị. A na-asị na etu a ọchịchị onye kwuo uche ya si kwesị dị kpọmkwem, mana kedu ka isi wee hụ nke etu ndị INEC si wee kwado ya bụ ntuli aka? Ụfọdụ na-asịkwa na ọ dị ka INEC bụ ihe wụziri ya bụ ntuli aka n'ala, na ọ bụrụ na ọ bụghị etu ihe ndị INEC siri wee gaa, akụrụngwa ha na ntuli aka nkara iso n'otu a ga-asị na a ga-eji na-ama atụ na Naịjirịa. I chere na ọ bụ etu a? INEC, INEC like otu shikwuo onye gara aga, INEC ka nwere ọrụ buru ibu ekwesịrị ime ka elekshọn wụrụ ihe ndị Naijiria ga-ele anya sị elekshọn a gara ọfụma, ga-eme ndị ndọrọndọrọ ọchịchị ga-ele anya sị ọ baghị uru ịga ụlọikpe maka elekshọn a gara ọfụma. Ịghọtara? So INEC nwere oke ọrụ ha kwesịrị ịrụ, like ihe ọrụ teknọlọji ekwesịrị ime ya improve, ga-eme ka ndị mmadụ atụọ vootu without ihe a bịara aka kadri a na-eridi bivas eridiga ịma ụmụ ruru ihe ndị a. Anyị na-ekwesịrị testicha ihe ndị eji atụ vootu bifo ha eburu ya gawa ebe a na-atụ vootu. So INEC a na-eme ụdị ihe aghọta m ihe mere INEC ga-eji eme eji akụla band azụ maka ndị mmadụ pụtara ịtụ vootu, kazi ịtụ vootu ma ndị INEC anọ dị a. So ma anọdụzie na-echezi ka ndị INEC bịaruzie ha enyerezi ndị INEC aka na-ese eti tebụl emechaa bịa echewezi ka ebe mewa akrediteshọn bịa tụwa vootu. O kwesịghị ịdị otu a dịka isi wee kwuruzie tata kpọmkwem n'ịga na-akpọpụta mpụtara ndị onye zigara ihe ala, onye ọrụ INEC ezigara ihe ala, asị na atụghị vootu chaa n'ihe ala niile n'okpuru ọchịchị ihe ala niile. Ihe nke ọ dịkwa ngwa ka o si adacha na ntị, asị na onye nyere ego ka o buru akụrụngwa kwesịrị ịga ihe ala jụrụ na ya na-aga na a ga-agba ụgbọala ya ọkụ, eji wee gbaa nwannu na egbe, nne ya ji wee fepụ akụkọ a karịa. Ihe ya mere n'ihi ala na nke anyị na-ele anya na-eme n'Orumba North na-atụ m ụjọ maka na INEC nwere ike sizi na election a dị inconclusive, ihe ndị bekee na-akpọ inconclusive. Ana m abịa bụ ebe ahụ ịjụ gị maka na ọ bụ na-ele anya, ọ bụ na a ga-egosi anyị etu maapụ Anambra steeti dị ugbu a, na ọ bụ na a ga-etinyere anyị maapụ etu Anambra steeti dị ugbu a ka ị wee hụ etu mpụtara ahụ si aga. Mana otu ihe dị mkpa ịmata bụ na ọ bụ eziokwu na ha nwere okpuru ọchịchị 21, akpọpụtala 18 n'ime ha niile, mana n'ime ndị ahụ akpọpụtara, ndị na-emerikwa mana ihe ha ji emeri abụghị na ọkacha nkụ. Ya bụ ile anya ndị akpọpụtaghị ihe ala maka na ntuli aka emeghe ebe ahụ chacha, akpọpụtaghị Orumba North maka na asị na onye gara Orumba North bụ Dr. Michael Otu si na emere ya n'ike, na mpụtara asịrị ya weta ebe a na emere ya n'ike ka o weta ya. Ebe nke ọzọ akpọpụtabekwaghị na ebe ndị asị na enwere nsogbu dịka n'Ọka North,
dịka na Idemili North asị na ndị vootu o metụtara n'Awka North bụ ihe karịrị 14,000 ya bụ 14,000 votes ka o metụtara. N'Idemmili ihe karịrị 24,000 votes ka o metụtara. Agụnyebeghị ihe ala, agụnyebeghị ọ bụrụ na ị ga-ahụ mapa ugbu a ịhụ na ebe a na-acha yelo ọkwa kezi ha na-akpọ yelo edo ebe a na-acha edo bụ ebe APGA na-emeri kpọmkwem. Mana ebe na-acha ọ bụ na ị ga-emetụ ya kọsọ ka anyị na-ahụ ebe na-acha mmemme bụ red. Ịhụ ebe na-acha red ịhụ na ndị na-emeri ebe ahụ bụ ndị PDP na-emeri ebe ahụ. Ebe na-acha anụnụ bụ ndị YPP bụ Nnewi North. Ebe ahụ ka ndị YPP bụ Ifeanyi Uba meriri. Ọ bụ eziokwu na ị na-ele mapa anya ọ dị ka APGA emeriela ebe niile maka etu amapụ dị ugbu a. APGA emeriela, emeriri Idemmili North, merie Idemmili South, merie n'Oyi, merie n'Ayamelụm, merie Anambra East, merie na Anambra North, merie ebe ndị ọzọ niile. Akpọpụtabeghị ndị a na-akpọpụtabeghị bụ akpọpụtabeghị ihe ala, akpọpụtabeghị Orumba North na otu ebe ọzọ a na-akpọpụtabeghị. Mana ile anya ndị a na-eme ọ eziokwu na ọ dị ka APGA na-emeri, mana mmeri a okwu ha azọgidesiri ike na ya bụ mmeri a ga-eji nke a wee sị na eziokwu na ha emeriela Lemchi? Mba, maka iwu obodo Nigeria ndị INEC ga-eso ya n'abalị a, and iso iwu ahụ clearly ga-eji na onye na-anọchi anya ndị APGA wo Prọfesọ Charles Soludo emeribe. Maka na ile anya n'ihe ala number of registered voters n'ihe ala 148,047 voters. Now ihe ile n'Orumba North number of registered voters ebe ahụ 93,608. Now ihe nna ya ukwu Prọfesọ Soludo ji na-emeriwu ebe 90-something thousand. Now ịgbakọ nọmba niile from a local government abụọ mkpọrọ ahụ, ị ga-ahụ na the number of registered voters ka nọmba Prof ji na-emeri. So ka ndọbiri itu gị Lemchi jidekwa ya aka ma laghachite gị, mana ọ ka nkọwara ndị mmadụ ihe ha na-ahụ. Ihe unu na-ahụ ugbu a bụ onyonyo nwunye Charles Soludo. Ndị mmadụ bịara ka ha na-agba egwu na be ha na Isuọfịa. Anyị nọ Isuọfịa ugbu a na be onye zọrọ n'okpuru pati All Progressives Congress. Nwunye Charles Soludo na-agba egwu ka ndị mmadụ bịara ileta ya. Lemchi, gaa n'ihu. So ile anya iwu Nigeria si that na onye nọmba registered voters ekwesịghị ka nọmba eji na-emeri ụdị ihe a mee. Ụdị ihe a meghala ihe INEC ga-ekwu na election ahụ dị inconclusive. So we Prof na-celebrate kwesịkwara ịma ihe iwu Nigeria kwuru mana na adịghị emeribekwa. So ha na-celebrate, ha ejikwa ya na-celebrate na-eche mgbe INEC mgbe e ga-emezi the final election tụọ ya wụ final vote decide ya ma ya wa mere ma ndị nke ọzọ ya na di ya na-adọ ndọrọndọrọ meriri. So ya bụ ihe na-akọwa ugbu a bụ na a ga-enwe ihe a na-akpọ rerun na ya bụ ntuliaka. Yes, a ga-enwe ihe a na-akpọ rerun. In fact, n'abalị a onye isi INEC ga-asị na election a dị conclusive. Ọ ga-ekwuriri ya na ọ dị conclusive. Ọ ga-asị na emechọrọ election. So INEC ga-abịa decide zie isi a ga-eme ya election. So maybe a week from today, maybe 2 weeks from today, sizi maka a ga-eme election na Orumba North, Ihiala, and ebe ndị dị iche iche ekwuru n'ehihie taa election na
na-emehụ ịghọtara. So mgbe a ga-emechazi ihe ahụ niile abịazie kpọzie ya bụ final result kwuo onye meriri, weda onye nke APC ma onye nke YPP ma onye nke PDP ma onye nke APGA. Mana otu ihe dịkwa mkpa ịmatakwa ọzọ bụ na ndị pụtakwara na ntuli aka ebughị ibu, ya bụ na ọnụọgụgụ ọbụla maọbụ otu maọbụ abụọ dị ezigbote mkpa. Ọ dị ezigbote mkpa maka na ndị pụtara ebughị ibu. Eziokwu na dịka isi kwuo na ndị denyere aha na ihe ala karịrị 1,000, mana ndị pụtakwara na-apụta maọbụ ndị karị pụta tụọ vootu, mana ugbu a agaghị amazi ka ha niile agara ịpụta maka na atụghịzi vootu. Ya bụ na etu o si dị ugbu a na ndị o nwechara ihe a si wee dị etu Lemchi siri kwuo ya, ndị INEC asigo ka ha baa n'ime ụlọ ka ha jee rụọ arụghị ụka ka mara ihe a ga-eme ya bụ ntuli aka. Ọ bụrụ na ha malite ọzọ, anyị ga-emekwa ka ị na-anụ ihe a na-ekwu. Ha na-eche ka ndị Orumba North gụgharịcha ihe niile ịma na onye Orumba North si na emere ya n'ike. Lemchi so ịma ihe Orumba, mgbe m gere ihe onye Orumba Mr. Otu mgbe ọ nọ na-ekwu okwu, mgbe m gere ya n'ime obi m nọ na-achị ọchị maka na enwere security people n'ebe, enwere ndị uwe ojii, nwee ndị agha. So keki na-abịa na national television agwa ya na emere sigide the result n'ike ịghọtara. So o gosikwara again na INEC kwesịrị ị na-arụkọ with ndị uwe ojii, na-arụkọ with ndị agha, na-arụkọ with ndị ọzọ niile, imeke sure na ndị na-arụrụ ha ọrụ a protectịrị ha ọfụma from ụdị ihe ndị a, because ihe ndị a na-ete INEC unyi n'ihu. Ọ na-egosi na INEC adịghị serious ime election. And chetakwa enwere election na-abịa n'oge na-adịghị anya, 2023, 2021 agwụla agwụ ịghọtara. N'oge na-adịghị anya na ha ga-enwe major election. Ụdị ihe a ka anyị chọrọ ị na-anụ, because ụdị ihe a na-ebute ọgbaghara at the end of the day. So INEC kwesịrị ịdị na njikere ya ọhụrụ ego ha gwa National Assembly nye anyị ego ka anyị were kwado for election. Ya ọhụrụ iwere ndị mmadụ n'ọrụ, INEC agara iwere ndị mmadụ n'ọrụ ga-enyere ha aka ka ha mee election. Ya ọhụrụ election ndị ụwa niile ga-ele anya sị Naijiria etetela n'ụra. Naijiria adịgokwanụ njikere maka ụdị election ahụ. Naijiria adịgo njikere maka ụdị election ahụ, ụdị ntuli aka ahụ. Ọya ka m na-ekwu ịghọtara. Ọ na Naijiria adịla njikere na ụdị election a. A ga-enwe ihe a na-akpọ independent candidate, ihe ndị bekee na-akpọ independent candidate. Ya wụ na Chidi Lemchi nwere ike ịpụta na-asị achọọ m iwu onye APGA, achọọ m iwu onye PDP, achọọ m iwu onye, achọọ m ịnọrọ onwe m, ka ndị mmadụ tụnyere. Ọ na ihe m chọrọ imere obodo dị mma, ndị mmadụ atụnyere vootu, ọwụ ha bịa ha sị tụnyere APGA, tụnyere APC, tụnyere ndị ka, because pati ka ọ pati Igbo, pati ka ọ pati ndị na-aga chọọchị anyị, pati ka ọ pati ọwụdị elekshọn a ka ekwesịrị na-eme na Naijiria na 2021 ịghọta. Naijiria kwesịrị ịgafe ụdị ihe ndị a, because Naijiria ebe anyị nọ na anyị nidiri onye ga-edu anyị, onye ndu, yogodi na local gọọmenti, yogodi na steeti gọọmenti, yogodi na Abuja, yogodi na ebe niile anyị nidiri ndị ndu ga-eme ihe ndị Naijiria chọrọ. Ọwụ onye ahụ ọkụ meghe ya ọgbawa plen gawa obodo oyibo. Ọwụ onye nwe ya chọrọ ịdị skuul ya ọtụkparịwa ego ọ ga-eje etinye nwe ya skuul ịghọta. So ụdị leadership ahụ ka anyị na-achọ. Onye mere Naijiria kwesịrị iji eme elekshọn. Mee elekshọn ụwa niile lee anya ha sị ka anyị bịa mụọ ihe unu mere ebe a. Ọ dị mma, ọ bụkwa na ị chọrọ ịhụ maapụ ahụ etu esi wee na-atụnye abụ ntuliaka, etu esi wee nwee mpụtara ntuliaka ahụ, ị ga-aga na webụsaịtị anyị bbcigbo.com. Ị ga-ahụ ya ebe ahụ, maka na ebe ahụ ka anyị na-etinye ihe niile na-eme ma elekshọn a nọ na ntuliaka mana akụkọ ndị ọzọ si
n'ala Igbo. Ihe a bụ webụsaịtị anyị ka ị na-ahụ ugbu a, bbcigbo.com. Lemchi, ọ dịzi ihe abụọ m chọrọ ka anyị tinye ọnụ tupu anyị apịakọ ya, mana tupu anyị apịakọ ya matakwa amata na anyị ka nọkwa, anyị ka gwuekwere na ụlọọrụ ndị INEC, isi ụlọọrụ ndị INEC dị n'Awka na Anambra steeti. Na ị na-agakwa na webụsaịtị anyị na-ahụ mapụ, gakwa na Facebook anyị ebe anyị nọ anyị gụnyere egwunye na-ewetara gị ya bụ mgbasa ozi, maka ndị INEC ugbu a ka na-eche ka onye dọkịta Michael Otu bụ onye zigara Orumba North si na emere ya n'ike ka o binye aka na rizọtụ nke o wetara. A ka na-eche ka o legharịcha rizọtụ ya anya tupu ọ bịa kpọpụtara ha ya, ka makwara ka ọ bụ nke ahụ ọ sị na ọ bụ mmasị ya ka a chọrọ ka ọ kpọpụta, ka ọ bụ nke nwanne a sị na emere ya n'ike. Anyị amabeghị, anyị ga-ege ndị INEC ntị mgbe oge ya ruru. Lemchi, tupu anyị apịakọ ihe a, ihe m chọrọ ịjụ gị bụ, Anambra steeti bụ otu steeti dị ezigbote mkpa na ala Igbo na mpaghara ọwụwa anyanwụ, nye pati na-achị achị ugbu a, nyekwe pati ndị ọzọ. Ọ bụ na asị na a ga-emegharị, ọ bụ na INEC mechaa ihe a sị ka emegharịa ya bụ ntuliaka n'ebe ndị kwesịrị imegharịa, kedu pati ndị ka nọ na ya bụ ọsọ a, ebe ọ bụ na pati ọ dị ka onye a na-edu ugbu a emerichabeghị? Pati ndị a nọ n'ọsọ a, kedu ndị ha bụ? Ọzọkwa bụ, kedu implikeshọn ọ bụrụ na pati na-achị achị emerighị ya bụ ntuliaka na Anambra steeti, ebe ọ bụ na ndị a niile chọrọ, ha dị ka ha chọrọ ịdọkọta anụ Anambra steeti n'ime ala Igbo? Okay, so ọ dị maka ndị na-ege anyị ntị ghọta na election na Anambra steeti mgbe niile ọta ka o si adị, since 1999. Mgbe ọbụla ji ime election na Anambra steeti, ọ na-adịkarị ihe ndị bekee na-akpọ dramatic. Yes, ọ dị ọta na Imo steeti, ọ dị ọta na Enugu, ọ dịkwa n'Imo steeti nke gara aga, ichefuola. Imo steeti ọ dị ọta. Ihe mere nke Imo steeti wụ mgbe ọbụla na-eme elekshọn n'Imo steeti, ọ na-adị ka ihe ndị bekee na-akpọ dramatic. Ama m ịghọtara. Mana nke ikpeazụ, ya ka nnachi gwa gị, nke ikpeazụ ha mere dị maka na anyị nwekwara ụdị nsogbu a otu onye sịrị na emere ya n'ike ịkpọpụta rizọtụ. So na ka Imo steeti ihe o ji dị iche wụ na kọtụ si onye a onye winere elekshọn. Ịghọta, onye o ji dị iche. Ụdị ihe ahụ emetụbeghị Imo steeti bifọ. Emebe elekshọn n'Imo steeti bifọ abịa sị ya bịa dịwa keke Anambra, onye ọbụla na-eme kwarali kwarapụ ọ bịa dị dramatic. Ọ dịpụta ha bifọ n'Imo steeti. So nke ahụ na kọtụ si onye awụ onye winere elekshọn, mana ọ dịpụta ha. Na Anambra, mgbe ọbụla chime elekshọn na Anambra, ọ na-adị ka fim, ọ na-adị dramatic. Ịghọta, so onye dịtụ iche na nke Anambra steeti na ndị ọzọ, ọda steeti ndị ọzọ dị n'ala Igbo. Mana INEC declares ka a gaa rerun. Ihe iwu kwuru na pati from a result anyị na-ele anya na ọ ga-awụ naanị pati abụọ ga-aga rerun ha. Ọ ga-awụ PDP, APC na apụga ndị ga-aga rerun ahụ. Amambe na ọta. Kedu maka PDP? Onye ka na-ekwu na-ele the result, ọ na-adị ka naanị APC na apụga ga-aga rerun ahụ. Mana before m bịa anya, m na-anụ ka ndị PDP na-ekwu na a ga-aga court na-akwụsị ịkpọ result, na-enwe ebe ndị eburu box eji na-atụ vootu. Ịghọtawo, ebe ndị ke ha nọ, ndị supporters ha nọ. Ịghọtara, so mgbe erugodiri briji aka cross ya, mana a ga-ewe ma rerun, a ga-ewe rerun. Mana ịmakwa na APGA na PDP dị ka gasị gị na ha na-edu tupu APC. Onye APC nwere result ya dị ka 60-something,000. Ama m ịhụ na ya. Ahụbeghị m result ya niile, mkpokọta ha niile ọnụ. So ikpokọta result ya niile ọnụ, ọ dị ka 60-something,000.
I'm not here. So if all result to only ABGA 99,000 99,000 159, only APC 40,270, then only PDP 49,475. So Ilanya also she did now. Ilanya ha talk agacha that wrong. Only get kele only YPP. Only ga akopole completely. So so mmadụ atọ agaga rịrọ. Biko akara ndị a lemchichere enwere akara ndị anyị kpọpụtara bụ akara nke gị o, ọ bụghịkwa anyị nwa kpọpụtara nke a, ọ bụghịkwa anyị na-egosi n'aka ya. Ihe awụ mgbakọ lemchi jiri aka ya wee mere onwe ya ka o nwee ike wee nye aka na mkparịta ụka. Yes, but mgbakọ si na 19 local government areas akpọrọla na television live by INEC in our so nke m wetere from somewhere agbakọ okay INEC gbakọrọ n'onwe ha nọ na television. So out of 21 ya 19 akpọrọla gbakọ ọ na TV, so ya maka m music na nke a oke m. So ha atọ ga-aga rerun na ịghọta, mana ihe kwesịrị ịjụ onwe ya, ndị mmadụ ọ ga-apụtakwa bịa tụọ vootu na rerun ahụ? Because ahụna na ndị mmadụ apụta ugbu a bịa tụọ vootu, ahụkwara otu esi nwee ayụyọ biko ụmụnne ndị si na aga enwe elekshọn, ahụkwata esi yọọ ha bịa pụtasị oke ngwa ka enwe elekshọn. Ndị yọrọ ụdị ayụ aha ha ga-agakwa ọzọ ga yọọ ayọsi biko ka enwe rerun ịghọta. So ụdị ihe ndị a onye a tinyecha okwu na ya tupu I decide ya ma ga-aga rerun ele mgbe a ga-eme rerun and onye na onye ga-eme rerun ya onye na onye ga-eme rerun anyị ma ndị onye na onye ga-eme rerun n'ọzi ele mgbe a ga-aga rerun onye wu isiokwu na ele otu anyị ga-esi ama na-eji ịkpọpụta ndị mmadụ ka ha bịa tụọ vootu, maka na ile anya na ihe ala wee local government area buru ibu amaghị strategy, ihe ndị bekee na-akpọ strategic local government area. So ka ihe kpatara ndị mmadụ aga atụọ vootu, ka ihe kpatara INEC akwadoghị ọfụma jikọta onwe ha ọnụ ga-eme election na local government ahụ. Ihe dị mkpa ịjụ bụ ọ bụrụ na etu akaba dị, kedụzi ka Ụmụahịa ga-adị? Ọkwa ka a ga-eji wee gaa 2023 ntuli aka 2023 INEC. Ihe ọwụkwụ nnamaji agụ Ụmụahịa ịghọta. So ihe ndị a ka anyị kwesịrị ịjụ. Ọ dị mma, daalụ nne Chidi Lemchi maka isonye anyị na mgbede a. Biko nu ụmụ Igbo, anyị ka nọkwa n'Ọka na isi ụlọọrụ ndị INEC ebe anyị na-wetara gị ka ha si akpọpụta mpụtara ya bụ ntuliaka emere ụnyaahụ. Mana cheta na anyị na-ewetara gị ihe a niile na webụsaịtị anyị bbcigbo.com. Ọ bụrụ na ile anya n'ihe onyonyo anyị na-egosi gị ugbu a, ndị na maapụ a gosiri maapụ Anambra steeti na etu esi wee na-eme ntuliaka. Ndị na nke akụkụ ebe na-acha edo edo bụ yelo bụ akụkụ ebe APGA meriri, ebe na-achakwa ọbara bụ ebe PDP meriri, na ebe na-acha anụnụ bụ blue bụ ebe YPP meriri. Akpọbeghị Orumba North, akpọbeghị Ihiala, emeghị dị ntuliaka n'ihe ala cha ya bụ nke ahụ enweghị ihe a ga-akpọpụta ebe ahụ, emeghị ntuliaka ebe ahụ cha akpọbeghị Orumba North. Mana anyị ka nọkwa ebe ahụ na-ahụ ihe ndị INEC ga-ekwu gbasara ya bụ ntuliaka etu o si aga. Soro anyị mgbe ọbụla oge ọbụla ha ji mechie ya, anyị nọ BBC News Igbo n'ebe ahụ. Nke ahụ bụ nkwa anyị na-ekwe gị. Mana dịka ọ dị ugbu a, aga m apịachi ya bụ mgbasa ozi na mkparịta ụka na-asị gị biko sorozi anyị na Facebook BBC News Igbo, soro anyị na webụsaịtị anyị bbcigbo.com maka mpụtara niile. Chidi Lemchi, ekele m gị rie nne maka isonye anyị na mgbede. Aha m bụ Chimezi. Na-anọchite anya pati niile ka a na-akpọpụta ugbu a ka ha bịa were kọpị nke ha. Onye ọbụla ga-ewere kọpị nke ya dịka esi wee gbakọ ya bụ vote. APGA agent.
Ọ dị mma Senetọ Victor Ume na-ewenyezi aka ugbu a ọ na-ewenye aka mmeri na-asị si nyezie ya akwụkwọ nke ya o jele ibinye aka n'akwụkwọ ka ọ narazi asambodo nke ndị apụga ya bụ akwụkwọ bụ nke e nyere onye ọbụla iji gosi na ha ekwetala n'ihe niile e mere ebe a taa. Senetọ Victor Ume bụ pati ejenti ndị apụga ị na-anya ịhụ na ndị niile na-anọchite anya pati dị iche iche na-aga ugbu a onye ga-ebinye aka n'akwụkwọ were asambodo nke ya na-apụ. Obi wuru Justin ọkwa ị na-ahụ ihe anyị na-ahụ ugbu a ọ dị mma ka anyị kpọpụtakwara gị otu politikal pati dịka ha siri wee gbaa nke mbụ nke abụọ na nke atọ. Ndị gbara nke mbụ na ntuliaka gọvanọship Anambra steeti bụ APGA ihe ha nwetara bụ vootu 103,946. Ndị gbara ndị nke abụọ bụ PDP nwere 51322 votes. Ndị gbara ndị nke atọ wee bụrụ APC wee nwee 42942 votes. Otu ahụ ka anyị si na-ahụ ya ebe a. Ọ dị mma ka anyị na-egekwa ntị na Prof ka na-ekwukwa okwu.
You don't have to be for him. Sit down. I said, take that food, go to the staff. Slowly, I can come out to be eating that food. You don't put those. They want to go. Ọ dị mma. Ihe na-emekwana ugbu a bụ na agụpụtachala anya bụ ihe dịka unu si hụ na ndị gbara ndị nke mbụ bụkwanụ pati apụga, ndị na-eso ha bụrụ PDP, ndị nke atọ wee bụrụ APC. Ka ọ dị ugbu a ọ bụ prọfesọ Obi ga-eji ọnụ ya gụpụta ndị meririnụ na ya bụ ntuliaka, mana ị na-anya ugbu a ịhụ na akpọrọ ndị APC ka ha ga saịn ya wee were akwụkwọ nke ha ekweghị na ha ga-asaịn, mana ha ejela nara ya bụ kọpị. Ndị APC jụkwara na ha agaghị asaịn, mana ọ chọrọ ije nara kọpị nke ya ugbu a. Enyekwala onye nke APC kọpị nke ya, nyekwa onye nke PDP, onye nke APC anarala nke ya ugbu a, mana ha na-abụ ejeghị saịn ya akwụkwọ ndị pati ejenti niile saịnịrị maka na ha jụrụ ajụ na ha agaghị asaịn. Gekwanụ ntị ugbu a. I want to once more appreciate you for the orderliness and the decorum you have so far shown. Will agree with me that we have disagreed to agree, especially in the case of Anambra North. We have collated results for 20 out of the 21 local government areas. The assembly result is for Indiana local government area. No vote. Where the various reasons the commission could not deploy materials yesterday. Consequently, based on constitutional considerations and provisions of the Electoral Act, as well as revised regulations and guidelines for the conduct of elections issued by the Commission, supplementary election is indicated for Indiana local government area. First section 179
2 of the Constitution provides for a candidate to secure both the highest number of vote cast and 25% of vote cast in at least 2/3 of the local government areas of the state to be declared the winner of the governorship election. Therefore, it is important to complete the election in Indiana local government area to make this determination. Also, Section 1793 of the Constitution provides that a run-off election shall take place if no candidate meets the requirement of subsection 2 of the section. Such a runoff shall be between the candidate with the highest number of votes and one among the many candidates who secure a majority of votes in the highest number of local government areas in the state. This further underscores the importance of conducting elections in Indiana local government area so that we shall be covering all the local government areas to make the declaration. Second, Section 26 of the Electoral Act envisages the postponement of an election where there is a cogent and verifiable reason to do so, especially threat of breach of the peace. One major reason for not deploying for election in Indiana local government area on Saturday, 6th November, is due to security threats, which led to staffing and transportation constraints, among others. Finally, Clause 47 of the revised regulation and guidelines for the conduct of elections provides that supplementary election shall be conducted where the commission, due to logistical challenges, is unable to deploy on election day. Given the foregoing, it becomes imperative to bring Indiana local government area at par with the other 20 local government areas in this election before we can make a valid declaration or take any further action based on the extant law. Therefore, I, Professor Florence Banku Obi, in my capacity as returning officer for this election, hereby announce the suspension of the process of collation of results and declaration of a winner until the supplementary election is held in the 326 polling units within Indiana local government area of the state. I have conferred with the commission, being the body responsible for fixing the date of election, and the commission has decided that the supplementary election will take place on Tuesday, 9th November 2021. Therefore, the collation of results shall resume thereafter. Once more, ladies and gentlemen, I thank you all for your exceptional conduct so far and appeal to you to support kindly during the supplementary election so that we can bring this election to a satisfactory conclusion for the good of the people of Anambra State, the people of Nigeria, and to the glory of God. Thank you very much, and God bless you. Igbo, unu anụgo ka o si kwuo nya bụ ihe. Ọ sịrị na ya na-ekwu na ya bụ elekshọn na-emechabeghị ya. Asọ ya na bekee akpọ ya inconclusive. Ya bụ ihe bụ ihe ndị mmadụ na-atụbaghị anya nọ ihe ga-eme taa mana unu ahụgo ka o si wee dị na ọ sị na
ebe ndị a na-atụghị vootu na ihe ala niile bụ 346 polling units na anyị agaghị akpọ result ganye na-atụọ vootu na ya bụ 346 polling units wee bụrụ ya bụ ka anyị si wee hụ ya n'ụbọchị tata na ụlọọrụ Independent National Electoral Commission dị na Ọka bụ isi obodo Anambra steeti. Mana kemgbe unu hụrụ ka esi wee gụpụta ihe niile a gụrụ na ndị kacha wee nweta vootu niile bụ APGA. Ndị kacha wee nweta vootu bụ APGA. Ndị gbara ndị nke abụọ bụ PDP, ebe APC gbara ndị nke atọ. Mana dịka ya bụ Prof si wee kwu, ụbọchị Tuzdee ya bụ echi niile ka a ga-eme ya bụ ntuliaka na Ihiala. Ọ sịrị na ebe ndị a na-eme ya bụ ntuliaka dị 346 polling units na obuka nke na ya nwere ike ịhapụ ya si ka a ghara etu ebe ndị ahụ na ganye na-atụcha ya tupu ya akpọọ onye meriri na elekshọn anụnwa. Ọ dị mma ka anyị ga-ekene Senetọ Victor Ume bụ onye bụ pati ejenti ndị APGA ka anyị mara ihe ọ ga-ekwu. We didn't get your voice. Hold on now. The collector has been a best exercise, and there is nothing to worry about. Now that the law requires that here local government area must be part of this election, we totally agree. So that when they go on Tuesday, 72 hours from now, the election will be decided in Ihiala, and we don't have 21 local government areas covered. The winner will still be the party that has won 18 local governments. So we will patiently wait to get the exercise concluded. What are your expectations? We are going to win. We have won already. We just patient for a little while and get this concluded. We have won in 18 local government out of 21. What else do you expect? Ọ bụ pati ejenti ndị All Progressives Land Alliance bụ Senetọ Victor. Somebody said to me, said he's not ready. He should come and say, meaning what? Because you're president. Next time, you may have come in here. Chairman, and the legend. Somebody said Ọ dị mma echi niile ka a ga-emezi ya bụ ntuliaka n'Ihiala local government area dịka Prọfesọ Obi siri wee kwuo. Ọ dị mma ị na-ahụlanụ ka anyị si wee gosi unu tata. Oge eruola mgbe anyị ga-awụsa ọwara ebe anụnwa maka na o teela anyị nọ na-eme ihe ngosi anụnwa.